na gbogbo odogwu ezesi na chi ile mere anyị na-arụ ya ka nna gwara gwa achụọ ma abụghara nwara ahụ eze nwa mara eme nọ na akwahụ nwanne ya ọnwụ gburu dike chụọ ma anwụrụgo odogwu na ma na ọnwụ egbe oke si egbu ezesi na chi dike ebighị ikechigoro otu ọrụ mara nwere ebe eme egwu ọbata eke gbaga agba nwa mụza bụ dike ọbata eke gbaga agba nọ n'ọgbọ na-esiri ọka ụda ngọ ọbata eke gbaga agba ihe mere anyị na-arụ chụma akwala agbata ọbịaza abụgara nwụrụ anwụ kọmanda anwụrụgo nwakọ n'uche gwọba adịghị ebuko egwu ebuko ọnwa abụgo chụma onye gbaghị kọmanda anwụrụgo anya gbara seti abagagwa odogwu chụma akwala agbata ọbịaza dị n'okwu mama siri ụmụta were nwa bụ otu gara eri mmanwụ alụgo ụmụ alọ dịka mmanwụ gara egolu mmanwụ alụgo ụmụ anaghị abọ mmanwụ gara egolu chụma akwala agbata ọbịaza dịka ka na na ụmụ n'ọrụ akwụsịgo ogene ka ije so egwelu m eze chi dịka igbo sama dị na baba aji dịka ga-esi nwoke ngụ nwa bụrụ ebi nwa jakwa ozu anyị bara akwamozu anyị ejigoro na ọkpa azụrụ ego nwere na anyị riri ndị ọfụma ọkọ ogene ka ije so ada egwu ogbe buru ụra ọkọ bara ọra ọbara tụere ibia afụ eze dịka ọkọdọ ma ọ bụ akwụkwọ n'ọtọ ma nwere nwoke obodo anyị ọ tara gwurarị na amụle oke bụ ka ndị mmadụ gbara ọsọ tụbaji tinye aka anya ma ọ bụ agụ ụkọ dị n'ọba ma ọ bụ agwụ na-egbe odogwu nwere ụka na ma ọ bụ agụ ma ndị ana ma akụziri iji otu ọcha anyị na-ekwu eziokwu ịgbago chefu onye obodo anyị ọchọ ya nna na-esiri enwere igbo ụgọ egwelu m eze chi dịka igbo sawa dị na baba mmarụ karịrị na be anyị ajịrị dịka oge gbagọta aka nkọrịa orugbo nga alụsị niile bụ na arụtago ọrụ naga ji ji egwu mụ na na-amụghị na akwa na nwanne ụvọ ọbara orelili kristọba nwa zọba okwu ihe nwa zọba dịka ọgọdụ ọra ka ugwu alịgharị ebe na-ejide n'ọnụ maka na mmadụ nọ na baba wachi ya elu gozuru ọkọlọbịa chọba nwa na-ekwe agbanebe ezi ọma mara azụ ka arụ ọnụogbo eriri n'ojediri naga na-atụ ụlọ imechọ ya bụ anyị ọchebere igbolike kedu maka kọlese nwa bụ nwanne kọlese nwa abalị mmezi ụlọagụ uju 2 milion uwe gboo mụ n'aka ka kwado ibe m ọfụma dịka iji ebiri okwu mgbe ejiri 2 milion ụwa garịrị ọrụ ma na-eta si na be m wee tinye ọkụ mgbe ejiri ego m ebute ọcha ụdị ebe na ego ogene ka ije soro ọmabaduma abụcha ma dịka Vicente enwe gba n'ụgbọ akụrụ dike dịka ọgwụ ma agwa Vicente enwe gba n'ụgbọ dịka na-agba agwa ma nwa ebugo ọchụ ma nwanne ọmaba Vicente enwe gba n'ụgbọ kedu maka amadịka gosi nwanne gị adịghị igwe ejewule dị anya ọbaba eze dịka Vicente enwe gba n'ụgbọ adịghị iche dịka ije na-ehwe aja ma na obu kakọ aba Vicente enwe gba n'ụgbọ nwanne kosi onye bụ ha n'elu nwazi kwesị igweta ya dịka ụlọ abagoro m n'ihe dịka iji ruru dịte jima agụ ekuru na n'amụ ụdaguri na-ede ebe m ike gara na mkpachago nne agụ nne m agbatago anwụ na-ezugo ọnọ ya aka igbo ike ojuo ma ọ bụ nkịta ọrụ ugbo dị uko n'ọnya akpakịrị mụbụ mmanwụ na njabi oke ihe ọfọ n'ọnwa jara amarịka ọfọ n'ọnwa jara dịka kedu maka chawa okoko na n'amụ kasi pọlọ mere ọrụ chimụ na nke mụ dọra so na nnukwu mmanwụ si na-ekọ nwa keke na amalecha ọfọma nwa jara dịka igbo sara dị na bere oke biko mebe ọhịa ego ikwu na-ene mode na be gị anaghịrị webara nwanne ebe ọ bara oreriri
Why did I
dike ọkara emuche n'ime onye ụzọ nyawa mmanwụ onye ụzọ gbasara n'ụwa ịnanya mmanwụ agbahuru chawa okokoko na n'amụ jesi pọl emele ọnwụ chimụna nke mụ dọra so na nnukwu mmanwụ kedu maka amalike da na nwanne gị naanị isi ọbụ eze nyebanyere ngọ naanị esiri ụda na ngọ obodo ahụ nwere ịda nyere adị onye n'ibe chọọchị okeke nwere nwere dịka ogbu igwe ewu mmadụ kalịrị na aba ha anyị nwere odogịta ọba mekwa odogwu ụdọkọ aga ọkara ụmụ oche niile mmadụ nọ na aba ha ya bụrụ ike nwa na nwụda anawụrụ nwa nze egwesi nwa na-atọrọ ịchaba ọbịala ọcha n'okwu ịchaba biko ịchaba ịchaba biko azụmata n'ịzọ n'igbo ihe n'onye bụ ụtọ onye teki rasa oge odigo atọ n'ịzọ n'ịchaba ọbịala n'okwu ịchaba mmadụ bụ n'ọgbọ afụrụ biko asisi fasisi nwoke okeliko na bọba egesi nwoke ngo onye mmadụ ga-ese gbolu gị onye nwa onye amị agbọgwọ ego mere soro ebu na ngo onye ọsụ ụmụ didike ọtọriti egbakọtago ihe mara anyị na-arụ choma ọbụghị ngwa makọrọ uche ha eruo ebe
akara bụ ka bụ jiri ọbara ka nwa bụ na ahụ American government dịka ọfọ na amalite burugbo mana na-eso na-enwe bụ nwanne anụ eze dịka agbakọtara dịka onye ka na-eche oge na-anyị ike na-enwapụ nwanne okwusi ofe ole ga-esi ha nga obodo ego omume anụ ọkaigwu na-enwapụ nwanne biko
Chioma onye sinima ọbadị osiri kọbụ kabụsiri ọra ilu ọsọ iju amaghị Chioma onye sinima ọbadị 2,000 naira ibu marini ilu onye amaghị oil and gas dalo kalawe dalo Sunday Zako Lobi oh that baby 2,000 naira sino to mo aso zio kama was ni melege ma kama na ba muziki okay na uno inde kwa mimi kuna kwa iya ngoteke na nga ngoto bela khoto ma ngo daba uzile ba o tu onda uzile le garage ma aito alika ya minjini kwego owo da baby 2,000 naira o bi mi tun ma ọpọtọpọtọ ọpọni ọpọtọpọtọ ìtì ewu dikọ ayọlẹ yẹ 10 minutes dikọ. zio wanna mama ndo kodo mimi maana ndiko ndo ndiko ndo hali mai ndo ndiko ndo